Igbodo mana ga-ete ekele m ụnụ. A sị ka onye chiri ya zere. Enwego a lot of graduates na schools, and most of these graduates bụ ndị agboro ka ha bụzi na. Ụfọdụ n'ime ha gụrụ electrical engineering, ụfọdụ n'ime ha gụrụ construction engineering, ụfọdụ n'ime ha gụrụ so many things ga-benefit the nation. But at the end of the day, enweghị any meaningful job fa na-arụ for end up na agboro. End up na-arụ illegal job na-enweghị any meaning. Mezefa are a victim of circumstances. Every year na Nigeria school, I think up to 1,000 students graduate from different faculty. But they come out with the brilliant result. Government agaghị any meaningful job agaghị enyefa iji be kwado ife ha na-eme. These people na for animate na this video na. Iju of ajụ na most of them bụ graduate. But they end up as agboro because of the nation ha nọ n'ime Nigeria enweghị any meaningful job for them. Can you imagine that na ị nọ in your nation, your government ga obodo ọzọ kpata contractor ọ na-arụrụ gị ụzọ, then keziri need iji gazie university, keziri need iji gazie ga gụọ engineering na university, because na every state in Nigeria nwere up to 5 universities. In that 5 universities I fụchara nwere so many faculties that na enwere so many students gụrụ akwụkwọ na ya. Ọ na graduate, the government enye ha ọrụ. This nation will not be like this. In this nation, you cannot boast of 24 hours electricity. You cannot boast of good road or the better school. So mmadụ wechara school enwe ọrụ ọ na-arụ ya join Badikange, join ya agboro, bido mgbe ife na-adịrọ mma, emechazie polisi jijirezie ya bụzie victim. Ụfọdụ n'ime ha bụ ndị a ga-egbu egbu, ụfọdụ n'ime ha bụ ndị a ga-atụ mkpọrọ graduate ka ahụ. So share this video. All the very important, share this video.